Ndị be anyị, bịanụ na-efoto ya bụ nwaanyị dị ime Ichie Ezeani na ndị club member ya nyiri na ndụ wee tụwa ihe n'ime soakaway. Ọmarịcha nwaanyị na-afụ ebe a, afa ya bụ Joy. Ọnyanwa bụ onye foto ya na ife onyonyo ya na-efegharị n'ihu akwụkwọ. Ọnyanwa bụ onye nke afụrụ ozu ya ebe ọ dị ime wee nọrọ n'ime soakaway. Onye nke bụkwa na ichie alụrụ ana, ichie onye ogwu ego, ichie ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ, ichie ogbu aṅụ ọbara. Ọnyanwa bụ onye agha a na-akọwa na Ichie Ezeani jikwanụ wee godoro arụsị. O wee bụrụ na akụkọ gbasatalụ Joy unu na-afụ ebe a na ọ bụ ife mwute, ife iru uju na ife ịkwa akwa na ife anya mmiri, dịka e mere ka ndị mmadụ mata na Joy na-anụkwanụ di and na di ya eso wee nwụ na ndị anụnwa ọkụ ọgbụgba mgbe a sị na tanker bu fuel gbara n'Oji River nke dịkwanụ n'Enugu Steeti, na mmadụ 70 bụ ife nwụrụ mgbe ahụ ebe 3 months ago. Di nwaanyị unu na-afụ ebe a so n'otu onye na ndị nwụrụ na ya bụ ọkụ ọgbụgba nke tanker bu fuel so wee gbagbu n'Oji River. O wee bụrụ na otu gift di ya hapụrụ ya wee nawa ana mmụọ bụkwanụ ya bụ afọ ime ọ dị, o jikwanụ wee na-echeta di ya, wee na-echeta ọnwụ di ya, ka Ichie Ezeani na ndị otu ya fụrụ ya bụ nwaanyị ebe o bu ya bụ afọ ime, wee nwee obi wee kpụrụ nwaanyị wee jeta ihe n'ime soakaway na ndụ, wee sị na fa ji nwaanyị wee na-agodolo alụsị. And nwaanyị unu na-afụ ebe a, amakwọ na ọ mụtabugo nwa, na o nwere ụmụazị o nweburo, ka ọ na-afọ ime anụnwa bụkwanụ nwa izizi ọ na-amụrụ di ya. Ya na ọ bụrụ na nwaanyị a nweburu ụmụazị, o wee bụrụ etu a ka Ichie Ezeani si wee gbaba ụmụazị ya aka nne, wee gbaba fa aka nna. Ụmụazị na-eru uju ka nna fa si wee nwụ n'ọkụ ọgbụgba. Ndị be family nke nwoke na-eru uju ka nwa fa si wee nwụ n'ọkụ ọgbụgba, na-enwe aṅụrị na nwunye nwa fa dị ime. Onye ka Ichie Ezeani jidere nwaanyị mmadụ with afọ ime wee jekwa nyie ya na ndụ with nwa o bu n'afọ? Nwaanyị wee nọrọ ebe ahụ begide akwa, wee sụgide ude, o wee nwa nwa o bu n'afọ wee nwa ọha ọchụ na-abụ kafa gburu ọhụ mmadụ na-abụ kafa gburu. Ife nya kịta anụnwa, ụmụazị gbazie aka nne fa, gba aka nna. O wee bụrụ na nne fa na nna fa nwụrụ n'ife ike, n'ife iru uju, ọnwụ mgbawa obi. Unu na-achọ ịgwa nna Ichie Ezeani na ọ na ọmahụ na nwaanyị a na di ya na ọkụ so wee gbagbu ya, na nwaanyị a kwalụ di ya ebe 3 months ago, di ya ebunatara ya with ntụ, di ya ebunatara ya with unyi, di ya ebunatara ya with nya akpati ozu ahụ ekpughe ekpughe, akpati ozu bụ ife iru uju na ife ịkwa akwa na akwamozu. Ichie Ezeani na ndị otu ya wee nwekwa obi wee buru nwaanyị wee nyi ya na ndụ. Ọnwụ nke nwaanyị akakwa njọ ebe ọnwụ di ya nọ, na nke di ya na-akwara ya akwa, na nke di ya na-afụrụ ozu ya. Unu a na-achọ ịgwa nkịta anụnwa na ọ bụrụ na nwatakịrị a dị 13 years, na ọ bụrụ na ọ lapụtaghị Ichie Ezeani, unu amakwa na ọnwụ nwata nwaanyị a ka njọ? Nke ya bụ na ya afụ ozu ya, anyị akwa ya akwa, anyị amụ ife gburu ya, a na-eche na ndị Fulani tọrụrụ ya maọbụ na-egburu ya n'ime ọfịa. Anyị ama na Ichie Ezeani ji nwaanyị mmadụ wee godoro arụsị. Ife ndị mgbe gboo merụ ka Ichie Ezeani bidokwalụ ka o wee mebe n'ala Igbo. Unu wee sị na olu oyibo jere na Togo bụ ije buru alụsị ndị Togo wee bunata n'ala Igbo, wee na-egbu ọbara ụmụnne ya wee na-enye alụsị ndị Togo ka ọ na-aṅụ. Kịta anụnwa, alụsị gị aghọkwa ọgharịpụgo, alụsị gị aghọ gwara unu ọsọ ya eme, alụsị gị aghọ gwara unu ife na-abịa n'ihu karịrị, nke bụ na ọbara niile ahụ ị na-egburi ya na ya bụ alụsị dụka ọ na ọ support ha ya bụ ife ị na-eme, ka ọ bụ na aja ana Igbo a na-asupport ha alụrụ ana Ichie Ezeani na ndị otu ya na-arụ n'ala Igbo, ka fa si wee weluzie mmadụ wee na-agodoro alụsị. Ọkwọ kịta ka ọ ya abụ ije n'okwu alụsị nwanụ, ịfụ nwaanyị ku nwa nwaanyị a na-ebe akwa, ọ bụla ife akpụrụ akpụ, asị na alụsị ndị mgbe gboo merụ na onye enyiri na ndụ eji wee godoro alụsị. Ịfụ ụfọdụ, ọ bụrụ nwaanyị dị ime, asị na alụsị ife ndị mgbe gboo mere onye eji wee godoro alụsị. Ịfụ ụfọdụ ekefe ekike princess ntu anụnwa Ichie Ezeani si wee ke nwaanyị ekike princess, wee yiwe ya akwa ndị Igbo, kpuwe ya okpu aka, yiwesịa ya aka n'aka ma n'ụkwụ, wee maba ya ọgọdọ a ndị mgbe gboo na-ama, maba ya n'ukwu, maba ya n'obi, wee nyie ya n'ala ntu a ndị mgbe gboo si wee na-eme. Asị na ọdị ndị dọta ma nwa queen nwa, ma nwa king nwa, ma nwa onye nwa, asị na ife ndị mgbe gboo mere eji wee godoro arụsị. O wee bụrụ ya ka Ichie Ezeani chechachalụ ife ọma oyi emerụ ndị Igbo, o wee sị na ịmanyitekwa ife ndị mgbe gboo mere ka na-akpọ ụfọdụ ndị ezinụlọ isi ejighị agụba, ka ọ manyitekwara kịta anụnwa ka o werekwa ndị mmadụ godobere arụsị. Ichie alụrụ ana, ichie onye ogwu ego, ajụkwara ife ọ na-eme, ọ gọnahụzi arụsị ya. Ọ sị na ọ bụ businessman, na ọ na-ele ọkịrịka na Benin Republic. Mana Ichie Ezeani anụnwa, ọkwa ya ka anyị furu foto ya ebe oku ụmụ ejima na-abụ nwunye ya mụtara ya na-aga ọfọ na o nweghị ife ọjọọ ya emefa, na nwoke aya emejọfa, na nwaanyị ya emejọfa, na ala Igbo ya dị echekwabafa. Mana ị nwere obi wee welu nwunye nwoke ibe, nne ndị ọzọ dị ime aya amụ amụ, ịmakwọ na ime nwoke ka ọ dụ, ịmakwọ na ime nwaanyị ka ọ dụ, ịmakwọ na ime ejima ka ọ dụ, inwe obi wee werie wee godoro alụsị. Kedu ife kpatara na mgbe ahụ nwunye dị ime ejima na ijikọ nwunye ugodori ya nyabụ alụsị? Maka na ama na alụsị iji nwunye ugodo with ya bụ ụmụ ejima, alụsị ahụ ya apụ ọkụ, ọ ya bụ alụsị na-apụ apụ na-abata abata. Ị hapụ ya ka a mụọrụ gị nwa ka ị na-eku, iweluzie nne nke ndị ọzọ wee godoro alụsị ọha arụrụ a na bụ nya bụ ife ohe obi ọjọọ. Gwagodunu m ka ezinụlọ ọjọọ ya anụnwa ya esi wee nọrụ n'ife iru uju na ife mwute na ife ịkwa akwa na ife anya mmiri ichie ogbu aṅụ ọbara na ndị friends ya debere ezinụlọ a kịta anụnwa. Kedu ụdịka ife ibe akwa dị ife a na ụdịka ife iru uju? Under one year di ya nwụrụ, nwaanyị nwa ga-aghasazi ụmụazị, onye ka a ghasara ya? Ajọ obi unu anachi ịgwa nna ichie eze anyị amaghọ na di nwaanyị anwụgo onwe obi wee mee ya ụdịka ife ọjọọ anụnwa. And na nwaanyị anụnwa bụkwa onye Oji River. Amabeghị m ife kpatara na gọọmenti na-achị Enugu Steeti na o jebeghị si Lagos bunata ichie eze anị ka ọ nọrọ Enugu Steeti taa afụfụ njụ ya. Mmadụ na-abụ nke ejidere ejide wee luo kịta anụnwa, o nwebeghị statement ndị polisi Enugu Steeti nyegoro gbasara mmadụ na-aba ahụ na ife ahụ etiri fa na fa nwụrụ n'ime ụlọ nga ka fa adụhụrụ n'ime ụlọ nga. Onwebeghịkwa ife anụrụ, mana Chineke ya enye ka fa ha bụrụ ezinụlọ ndị ichie eze anyị nyiri ndị befa na ndụ, ndị ọ na-ele anụ ahụfa wee na-elesi ụfọdụ ndị dibịa fa wee na-esi oke ite, wee na-agwọrụ ndị na-apị ife ọpịpị ọgwụ, wee na-agwọrụ ndị ọgwụ ego ọgwụ, wee na-agwọrụ ndị na-achọ ife nke ụwa n'ike une ahụfa ha, wee na-aṅụ ọbara ndị mmadụ une ahụfa ha, wee na-enyi ndị mmadụ na ndụ. Ma eche na ka kịta anụnwa ndị club member ichie eze ana, ana m eche na ka kịta anụnwa na ndị polisi Enugu Steeti a ka ejego kpụkọrọ fa ncha niile, mana o nwebekwa ndị anyị fụrụ fa kpuje n'ọsọsọ. Ndị community, ndị youth obodo bụ ife na-edufa n'alụsị, edurufa gbago, edurufa gbada, fa na-akọgheri akụkọ, na-akọfusi akụkọ a ya eju aka odo na okwute.